Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji ọbịa taa. Ọtụtụ ndị obodo Ọbachara nke dị na Mkpunanọ n'ime obodo Nsụka nke nọ n'ime okpuru ọchịchị Nsụka na steeti Enugu apụtala n'igwe wee maa ọkwa n'isi otu nwanne ha nwoke bụ onye nke ha bugharịburu asịrị na mgbe gara aga wee sị na ọ na-egbu mmadụ ma na-anapụ ọtụtụ ndị mmadụ akara aka n'obodo ha. Ha pụtala wee kwugharịa ya bụ okwu wee na-akọwa na ha agaala wee jụọ ese ma mee nnyocha ebe dị iche iche ma mechaa n'ikpeazụ chọpụta na aka ya bụ nwanne ha nwoke bụ onye nke ha kọwara dịka Maazị Chinwume Ozioko dị ọcha n'elu ya bụ ebubo nke ha bụburu ya na mbụ. Anyị matara nke a site n'otu ihe onyonyo nke anyị si n'aka ha bụ ndị obodo wee nweta, ebe ha pụtara n'ama obodo ha wee malite ịma ya bụ ọkwa ma gaa ụfọdụ mpaghara ya bụ obodo nke ha ji wee kọgharịa ndị obodo ahụ na akụkọ niile nke ha nụburu n'isi ya bụ nwa amadi bụ naanị ebubo ụgha ka ha niile bụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ọbachara nke dị na Mkpunanọ n'ime obodo Nsụka. Ka m bịakwanụ. Ya bụ ndị Ọbachara village. Meri chọrọ ime. Ya bụ ndị Ọbachara village. Yeah, we know Ọbachara village, Nechara Nsukka Autonomous Community. There was this issue that took place on the 17th of November 2023 when the members of the village came up with an allegation that Barrister Chinwume of their village is instrumental to some deaths in their village, who led to an attempt to lynch him. But after due investigations, spiritual consultations and findings, the village has come up with conclusions and a positive answer to their search that Barrister Chinwume Ozioko is totally free from all their allegations. And they are now on a march to redeem his image by going to the public to re-announce that what they said against Barrister Chinwume Ozioko is false and totally false. These are the members, including the woman who also alleged that Barrister Chinwume killed the husband. That's the wife to Nathaniel. They are on the process. You can see it to yourself. This is an attempt to bring peace and to redeem the image of Barrister Chinwume Ozioko. It was also said, as Commander Barrister Chinwume then Mbekure continue. No, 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 Karaka. No, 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 Chumu used Karaka, and they are here to refute that statement, to retrieve whatever thing they have said concerning him. This issue in question went viral. It was seen virtually everywhere in the world, and they are here today
anyị nọ kịta bụ na Ọbechara roundabout. Everybody marry about onye na-ekwu okwu kume. Unu si na onye anụ ga-egbu mmadụ. Unu si na chi ume na mmadụ akara aka. Ọ na-mmadụ akara aka. Unu si na ego ya bụ ego ọgwụ. Ọ bụ ego ọgwụ. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa na uche m nke njibụrụ mmadụ. Ana m ekele ụmụnne anyị bụ ndị obodo Ọbechara n'ime Mkpunanọ n'ime obodo Nsụka taụn n'ime steeti Enugu. Ana m ekele unu ebe ọ pụrụ iche n'ihi ụdị agwa unu kpara. Ịma na ọtụtụ oge o nwere ọtụtụ ihe na-agawa n'ime obodo dị iche iche na be anyị. Ihe gbasara asịrị ọnọgide nnọọ atụọ mmadụ aka sị na onye a na-egbuzi mmadụ na onye a na-atazi amoosu na onye a na-anazi ndị mmadụ akara aka ha. Anyị ma na nke bụ eziokwu m na ajọ mmadụ dị, enwere ndị ajọ mmadụ ndị nọkwa n'ime obodo anyị dị iche iche, mana imirikiti oge ndị a niile a na-atụ aka bụkwa nnọọ ebubo ụgha ka a na-ebo ha. Ụfọdụ oge ebo onye na-enweghị mmadụ makwa na onye na-enweghị ọnụ na ya bụ obodo ụdị ebubo dị otu a, ị na-ahụ mkpagbu, akaja na mmegbu. Ụfọdụ oge akụ onye ahụ ihe ma ọkwa na okugbu onye ahụ akụgbu, o wee bụrụ ihe dị ezigbo njọ nke na-eme n'ụfọdụ ime obodo anyị. Anyị kwesịrị ị na-etinye ya ọnụ. Ihe ọbụla bụ ebubo eboro mmadụ, ihe ọbụla a sị na mmadụ mere ma ọ bụ ihe onye ahụ mere mmadụ fisikali, asị na ahụrụ mgbe o gburu onye a na ahụrụ mgbe e mere onye a, tupu isoro ndị mmadụ kụwa asịrị tụwa mmadụ aka na onye a mere ihe dị otu a na onye a mere ihe dị otu a, dịkwa shọ, jidekwa n'aka. Ọ bụ ihe dị ezigbo mkpa na ị ga-ejide n'aka na onye ahụ mere ihe ahụ unu na-asị na o mere. Maka na imirikiti oge ọtụtụ ndị mmadụ anaghị ama ụdị ihe ndị ahụ a na-asị ụdị asịrị ahụ n'isi ha na-agabiga mgbe ahụ a na-asị ya bụ asịrị. Onye na-enweghị obi asịa ụdị asịrị a n'isi ya, tupu ime ihe na-eme onye ahụ agbada makwa na nwụfuoro onwe ya. Ụfọdụ ndị na-enweghị obi nwekwa n'ike ije kwụgbuo onwe ha makwa na jeda mmiri maka ihe asịrị asị n'isi ha. Ahụla m ebe ụdị ihe a mere ihe. Ọtụtụ ndị mmadụ pụta nnọọ n'obodo akpụrụ ofu onye n'ọnụ. Ya bụ asịrị na-ebido nnọọ n'ọnụ otu onye bụ ihe na-ebido nnọọ ya bụ asịrị, o bido gbasawa. Tupu ime ihe na-eme, obodo niile a na-atụ mmadụ aka. Ụfọdụ oge emechakwanụ ọ bụrụ na onye ahụ a na-atụ aka na aka ya dị ọcha. O wee bụrụ ihe dị ezigbo mkpa tupu isoro mmadụ tụwa mmadụ aka, jide n'aka na onye ahụ ị na-atụ aka nwere ihe o mere gị, makwanụ na onye ahụ ị na-atụ aka na onye na-eme gị ihe ahụ na-eme gị. Wee na-asị unu bụ ndị jere wee jụọ ese otu ọbụla unu si wee jụọ ya bụ ese, unu wee jụcha ese wee chọpụta na nwanne unu ahụ enweghị onye ọbụla ọ na-emegide n'obodo unu. Ọ bụghịkwanụ mmadụ niile bụ ihe ga-enwewu iru ịpụta. Ụfọdụ ga na-eme ihere ndị soro kụọ ya bụ asịrị. Ụfọdụ n'ime ha ga na-eme ihere, kedu ka ọnụ m ga-eji apụta asị ndị mmadụ na ihe ahụ m gwara ha abụghịzi eziokwu. Mana unu jere mee nchọpụta wee nyochaa ya bụ okwu wee chọpụta na nwanne unu na aka ya dị ọcha. Unu wee wepụkwa ihere n'anya unu wee pụtakwa wee kwuo ya bụ okwu ka ndị obodo mara na aka ya bụ nwa amadi dị ọcha. Wee na-asị unu daalụ na ọlụ maka nke ahụ unu mere. Wee na-asị ka Chineke nna gọzie unu. O wee bụrụ maka ya gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara na etu anyị si eme ya, ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye so eburu anyị sonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o.
ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.